Ndị be anyị ndewonu, anyị abịakwala ọzọ. Aka m bụkwa Amalinze jeje azị na nkụzi anyị nke taa maka ndị okenye, asụsụ Igbo maka ndị okenye. Isiokwu anyị bụ ihe nkọwarụ na nchịkọta okwu n'asụsụ Igbo maka nkwuji anyị na-ekwujọ ọtụtụ okwu. Nke a bụ na egwu anyị na-agụ kemgbe anyị bụ ụmụazị nke na-asị akwụkwọ na-asọ ụsọ. O nwere otu ihe anyị na-ekwuhie na ahịrịokwu dị n'egwu a. Egwu a na-agụ akwụkwọ na-asọ ụsọ. Ma tupu m bido ịgụkwara anyị aka, biko mee ya ugbu a anyị wee na tupu agaba n'ihu. Please, have you subscribe to our channel? Do it right away before we continue. Ama na ebunyego aka ka anyị na-agakwa n'ihu. I know you have subscribed. Let's go ahead. Egwu a bụ akwụkwọ na-asọ ụsọ. Nekwa ebe enwere nsogbu a na ahịrịokwu nke ọ na-afịa ahụ na mmụta. Onye were nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Ọ bụrụ na nne gị na nna gị nwere ego, ọ bụrụ na nne gị na nna gị nwere ego. Akwụkwọ na-asọ ụsọ nke anyị na-etinye anya n'ime ya bụ nke na-asị ọ na-afịa ahụ na mmụta. Nkwụsị ya bụ akwụkwọ na-asọ ụsọ, ọ naghị afịa ahụ na mmụta. Unu ahụla ebe edepụtara ugbu a ka o were doo unu anya. Nke mbụ bụ ngụjọ, nke na-eso ya edepụtara bụ nke ndezi ya. Akwụkwọ na-asọ ụsọ, ọ naghị afịa ahụ na mmụta. Anyị na-adị agụ ọ na-afịa ahụ na mmụta. Anyị baa ya n'ime ugbu a. Ngwa gekwanụ ntị nke ọma. Akwụkwọ na-asọ ụsọ, ọ naghị afịa ahụ na mmụta. Onye were nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Ọ bụrụ na nne gị na nna gị nwere ego, ọ bụrụ na nne gị na nna gị nwere ego. Unu ahụgo? Maka na akwụkwọ ka a sịrị na ọ na-atọ ụtọ. Ị gaghị asị mmadụ na akwụkwọ na-ahịa ahụ na mmụta. Ikwuo ya ụmụaka agbalaga na akwụkwọ na-atọ ụtọ, ọ naghị afịa ahụ na mmụta. Ọ naghị ahịa ahụ, ọ naghị afịa ahụ na mmụta. Mana anyị na-asị na ọ bụ ọ na-afịa ahụ na mmụta. Akwụkwọ na-atọ ụtọ, ọ naghị ahịa ahụ na mmụta. Ya ndị be anyị, ka unu ghọta na nke a bụ na okwu nkwujọ anyị na-ekwujọ kemgbe ụwa. Anyị were ya wee na-aga. Ihe m chọrọ ugbu a bụ ka ekwuzie okwu ndị ahụ. It is not difficult. Ọ naghị ahịa ahụ na mmụta. Ya ka unu ghọtazie ya nke ọma. Akwụkwọ na-asọ ụsọ, ọ naghị ahịa ahụ na mmụta. Onye were nkasi obi, ọ na-amụta akwụkwọ. So ihe chọrọ iwepụ nkasi obi. Ọ naghị ahịa ahụ. Iwere ha nkasi obi, ị ga-amụta akwụkwọ. Onye were nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Unu aghọtala ya ugbu a. Ọ naghị ahịa ahụ na mmụta. Ndewonu. Abụ m Amalinze jeje azị. Birikwa ndụ. Akwụkwọ na-asọ ụsọ, Ọ naghị afịa ahụ na mmụta. onye were nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Ọ bụrụ na nne gị na nna gị nwee ego, ọ bụrụ na nne gị na nna gị nwee